goddess have charm. She looks very seductive, very beautiful. So I don't have to look like you for you to listen to me. Being an EZENWANYI or being a goddess, it's not all about how you look. It's all about what you carry, what you have to deliver. When the one Jemel no asim kan kene no bosin ketata na yebulu kwana bataka we si ade mana onwere okwu ya be bi na eti hono na ihe emebie. Ka ya gidego ụmụ nwoke ya gide ụmụ nwoke ọ dịziga ụmụ nwaanyị ka ya kịta maka na fọm ihe ya bụ mmadụ tegide ude ọcha ọ pụtazi ọghọ eze nwaanyị ọ sị na ọ bụrụ gị eze nwaanyị efeza nwaanyị ọbụla ma mma kịta na TikTok ọ sị gị na ọwụ eze nwaanyị efe nwaanyị ọbụla ma mma n'ịntanetị na inyocha ya ọ sị gị na ọ na-eme eze nwaanyị ka m jụọ ọnụ biko na ọsọsọ ndị dị ọcha ka ọ na-amadị anaghị enwe onye ojii na-eme eze nwaanyị onye zuzugide mee hukọp ụlọ ofefọ ya olie ego mmadụ sịrị ụlọ n'oge eze nwaanyị dalụzia mmiri niile dị n'ala Igbo anyị na-anyụ tọkọ na-apị tọkọ unu na-achụ aja ha na nwe vidiyo nchọkwa unu nene maka unu necha vidiyo anọ mụnwa mgbe m fụrụ nziza mahụ m na nwatakịrị a na-eme eze nwaanyị biko ndị eze nwaanyị nwekwa hope ịnụ dị echi maka ụdị mmadụ dị ka mama nọ na eze nwaanyị kwuo ha maka na enene m anya afụ na alụsị ego na Asaba anụghị eze nwaanyị akwa ọkụkọ anụghị eze nwaanyị kekwa onye ọzọ dịka Chimarin Temple anụghị eze nwaanyị kezi ndị ya anụ unu biko na ọ pastọ ka unu ya anụ unu enukwana ihe unu na-eche eche ọgbọkwanụ fọsọ maka tata na-echekwana echiche ọgbọ mmadụ niile ka agwụ ma onwe ndị agwụ ma nwe ndị ji aka kpọkọnata aja mụgide kandụl agwụ ma ha nwekwa ndị ọ na-amahụ ha were anwansị ihe ha gụtara na ịntanetị wee na-edisivu biko na Igbo bụ Igbo asị m ka njọ ọ bụghị onye ọbụla niile ya eme eze nwaanyị na vidiyo ka unu fụ maka ndị ọbụla na-akpọ onwe ha eze nwaanyị afụnụbeghị onye bụ onye ojii si na eze nwaanyị na eze nwaanyị ka ọ na-eme ihe niile bụ ndị ọcha ndị nya tegide krim tegide organic ihe dị ya tegide tekpọ nwere eze nwaanyị na vidiyo ka unu. I don't really like to do this, but concerning my last video where I was talking about how to cleanse yourself, so my video happens to land on Facebook. One of the big bloggers carried it, and then some comments were like, people were just saying, oh, she's naked, she doesn't look like an EZENWANYI. How is an EZENWANYI supposed to look? How is EZENWANYI supposed to look? First of all, I'm not your kind of EZENWANYI. I'm not your kind of EZENWANYI. I am coming from somewhere very, very, very far. Somewhere beautiful. Okay? Somewhere very beautiful. Where I come from, you know, the water I serve, they are very beautiful. I don't know what you see. Some of us that used to dream and some of us that used to go on trance. I don't know what you see when you go on trance. Do you see people tying wrappers? Do you see people tying wrappers? No, I don't see people tying wrappers. I see castles built with diamonds and golds. You know, I see goddesses and gods wearing crown and wearing very beautiful robes. As an EZENWANYI or as a goddess, you're not supposed to look tattered. You're not supposed to look dirty. You're supposed to look very neat and beautiful. You're supposed to be sexy. Okay? Yes, you're not supposed to sleep around, but you're supposed to look very beautiful, appealing. When a man sees a goddess, they want to sleep with a goddess because she looks appealing. She has charm. So I don't understand what people are saying. A goddess has charm. She looks very seductive, very beautiful. So I don't have to look like you for you to listen to me. Being an EZENWANYI or being a goddess, it's not all about how you look. It's all about what you carry, what you have to deliver. The spirits that work with you, that's what makes you a goddess. It's not in our appearance, okay? Many people can even dress anyhow, but yet they don't have anything in them. They are empty. So don't look at the way I dress. Look at what I carry, the glory I have to give to you, the glory I carry. So please, let's stop saying this. Let's change the narrative about the kind of narrative people have about native doctors, spiritualists, EZENWANYIs, because they feel like if you're a native doctor or if you're a spiritualist, you have to look in a certain way. You have to take powder and rub all over your face and then looking like a masquerade. No.
That's not the way. It's not all about your look. It's all about what you carry, the spirits that works with you. That's what makes you you. For some of us, I don't know, people that have been to my home, you know, I love something beautiful. I love art. I love flowers. Okay, my chi does not like when I look tattered, when I look anyhow. My chi love when I look very beautiful, when I look appealing. You know, if you are a goddess in the multitude of crowd, you are going to be seen. If you are a god, you EZENWANYI. Even the ball, when 1 million people, I got 4 login. So it's not in the way you look. Being a goddess or being a EZENWANYI or EZENWANYI, it's not all about how you dress. It's all about what you carry, the spirits that works with you. Okay? So let's not get it twisted, because I don't like the way people are sounding. You know, some people are even saying, "Oh, she wants to sell her body." Who do I want to sell my body to? I don't need anything from you guys. I don't need anything. My chi and my EZENWANYI has given me all I want. Okay, so I don't need anything from anybody. Of course, if you want to bless me, why not? But I cannot use my body to gain something from anyone. So I don't like when people are saying, "Oh, she doesn't look like an EZENWANYI." Don't say that. Don't say that again. It is totally wrong. It's not all about your face. It's not all about your dressing. It's all about the spirits that works with you. How powerful are they? How powerful? Who are they? Who are you in the spirits? A lot of women these days are saying they are from water. They are from water. What kind of water are you from? Who are you in the water? Are you just a random person? Are you a goddess? You know? So please, let's take it easy, because I'm going to be teaching a lot of things on my page. When I jam on after na kuno selum wefu maka na asị na agwa ofu onye fọrọ aghala iwe eke. Biko nụ, ana m etikwu ya ka mkpuketa na-asị, kwụsị na ihe anụnwa. Ọ bụ na EZENWANYI amụghị gị n'ọlụ onwe gị. Eji mgbe gboo mara ụmụ nwaanyị na-agba mbọ. Kịta onwezi onye nwaanyị na-ekwu okwu ije lụọ ọlụ, onwezi nke na-ekwu okwu ịmụ ọlụ, onwezi nke na-alụ sales girl, onwezi nke ya pụta na-asị na onye abụkwa writer, na onye abụkwa na nwaanyị nke a na-emekwa ihe ibi ya na-eme. Asọm unu ji emewe hookup, mana nke pụtazi na onye zuzugide fụ na nke ihe awọkọ ojechiwe EZENWANYI. Owel ha na fonu gote ring light na microphone, ọ wee EZENWANYI. Wepụ na aka enwe anụ nwa n'ofe tupu ọ ghọba aka mmadụ. Maka ọ dịzi nnọọ ụmụ nwaanyị anyị niile awụcha n'ọgbanje. Echetara mgbe gboo na-apụtasị na nwaanyị bụ ọgbanje na onye abụ ọgbanje, ezewe mewe ihe ọbụla niile anyị eme nke n'ike okenye. Mana kịta nwa onye bụtazi ọnụ online, ọgba ha na leg chain n'ụkwụ, nyalụ nke ọ na-anya n'ụkwụ, onye ọbụla wee EZENWANYI bido mewe ihe ndị ọgbanje. Afọ m ihe unu na-eme dị, anaya nwoke anaya nwaanyị. Kedu ihe bụ ọlụ ndị EZENWANYI? Ka ihe bụ ọlụ unu dị sef asị nka, ka ihe bụ ọlụ ha? Unu a na-ata agwụ, unu a na-atụ ọgbanje, unu a na-ata winchi, unu a na-atọ ndị eji na-agbụ, unu a na-asa analụ mmadụ akara aka. Amaghị m ihe bụ ọlụ na onye ọbụla na-ete EZENWANYI. Ọ ka na-ewetara unu ji na ọkụkọ ka unu na-ebuli na-eri. Onye ọbụla wụrụzia iron gbara aka, onye ọbụla efuzi otukwuru na bịa wulicha ọdọgalụ. Biko nụ, onye ọbụla ihe asaa n'anya. Igbo bụ Igbo, ka anyị tinye okwu anụ nwere ya bụ ihe na-anazi anyị ihe na ka ọ dịnụ.